Mbedoma. Mbedoma means good evening. In our last lesson, we did 1 to 20. Today, we are continuing from 20 to 100. 20 in Igbo is iri abụọ. Iri abụọ. Iri abụọ na otu, 21. Iri abụọ na abụọ, 22. Iri abụọ na atọ, 23. Iri abụọ na anọ, 24. Iri abụọ na ise, 25. Iri abụọ na isii, 26. Iri abụọ na asaa, 27. Iri abụọ na asatọ, 28. Iri abụọ na itoolu, 29. Iri atọ is 30. Iri atọ na otu, 31. Iri atọ na abụọ, 22. Iri atọ na atọ, 33. Iri atọ na anọ, 34. Iri atọ na ise, 35. Iri atọ na isii, 36. Iri atọ na asaa, 37. Iri atọ na asatọ, 38. Iri atọ na itoolu, 39. Then iri anọ, 40. Iri anọ na otu, 41. Iri anọ na abụọ, 42. Iri anọ na atọ, 43. Iri anọ na ise, 45. Iri anọ na isii, 46. Iri anọ na asaa, 47. Iri anọ na asatọ, 48. Iri anọ na itoolu, 49. We now have 50. 50 is iri ise. Iri ise, that's 10 into 5 places. We give you 50. Iri ise. Iri ise na otu, 51. Iri ise na abụọ, 52. Iri ise na atọ, 53. Iri ise na anọ, 54. Iri ise na ise 55. Iri ise na isii, 56. Iri ise na asaa, 57. Iri ise na asatọ, 58. Iri ise na itoolu, 59. Then we have 60. 60 is iri isii. Iri isii na otu, 61. Iri isii na abụọ, 62. Iri isii na atọ, 63. Iri isii na anọ, 64. Iri isii na ise, 65. Iri isii na isii, 66. Iri isii na asaa, 67. Iri isii na asatọ, 68. Iri isii na itoolu, 69. We are now on 70. 70 is iri asaa. Iri asaa na otu, 71. Iri asaa na abụọ, 72. Iri asaa na atọ, 73. Iri asaa na anọ, 74. Iri asaa na ise, 75. Iri asaa na asaa, 77. Iri asaa na asatọ, 78. Iri asaa na itoolu, 79. Then we come to iri asatọ, which is 80. Iri asatọ na otu, 81. Iri asatọ na abụọ, 82. Iri asatọ na atọ, 83. Iri asatọ na anọ, 84. Iri asatọ na ise, 85. Iri asatọ na isii, 86. Iri asatọ na asaa, 87. Iri asatọ na asatọ, 88. Iri asatọ na itoolu, 89. Then we come to 90. 90 in Igbo is called iri itoolu. Iri itoolu. Iri itoolu na otu, 91. Iri itoolu na abụọ, 92. Iri itoolu na atọ, 93. Iri itoolu na anọ, 94. Iri itoolu na ise, 95.
iri itoolu na isii 96, iri itoolu na asaa 97, iri itoolu na asatọ 98, iri itoolu na itoolu 99, iri itoolu na itoolu 99. Then we come to 100, which is called narị. Like, share and comment. I want you to try to learn how to count Igbo numbers. It's very important. Thank you.